Black, ịma nwunwu mmiri a. Na mma ma nwunwu ya. Ịma nwunwu mmiri a, mụ ya awụfenwu ya. Ebere Ịma nwufenwu ya. Negoro ogolo ọkpa niile. Lapụ na ka ụkwụ, lapụ na ụkwụ ite ogologo ka ọ tọsị. Ịma nwunwu mmiri a, obi ka eji awụ mmiri. Chere n'ọkpa nke ọzọ. Tinye ego, tinye mba mba, tinye phone, tinye phone. Mma nwunwu mmiri a, mmiri a Tinye phone nu, ịwụnwu anya ilie phone. Ma ịwụnwu ya lie ya, gbaa ya. Nyam nyam na mmeri kwana abụ. Weta ya, ehe, ngwa. Chee m ya, chee m ya ka chelụ, ehe. Ọkwa igbere camera na phone a jide. Na mama nwunwu mmiri a. Jide phone a, onye awụwe mmiri a, itinye ya phone a, ma ọ wụwụrụ ya nchịrị phone. Awụkwara mmiri ozugbo. Taa, nchere ihe, nchere ile. Na mama nwunwu negoro ka ị na-ebu ụzọ. Wụ, pụta mụ a ebu ụzọ. Negoro ka ị na-esi na Mụ a mama ebu ụzọ, wee chere ile. Chaa, Maka na emenwu ya, emenwu ya, ngwa wụwa. Na na-aka ụwa. Wụwa. Ee, eji m n'aka na unu enjoy ya. Eh, emen Lord Black INEC si I go to court. Ee, ọ bụrụ na ife m na-amasị gị, biko follow me on Twitter, Instagram, TikTok, Facebook and YouTube @amdemis, am.demis.